Igbo mma mmanụ biko Oji Ofo kelere onye ukwu kelee onye nta. Ana m ekele ma ndị chiri chi n'ala Igbo ma ndị nze ma ọzọ. Ana m ekele ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Oji Ofo si onye chiri ya zere. Biko aha m Ụkọchukwu Ejeagha na-akpọ m Oji Ofo, abụ m onye okoro nke dị na ọma ahịa n'obodo nke Chineke, Abia steeti, Gosford steeti 1 n'ụwa niile. Biko onye nwere ya nọ n'ụbọchị nkịta bụ ochie dike Mike Ejeagha. Esi m olu okoro be m bịa chọrọ ya bịa na be ya na Enugu steeti ka m kelee ya maka na o mere ihe ndị bekee na-akpọ birthday, ncheta ọmụmụ ya. Ihe ọ nọ kịta, ihe ọ gwara kịta wụ afọ 93 years. Ọwụ mbịa gwa gị na ndị omenala na-aka nka, achọghị ka isie ngọngọ. O nwere egwu ọ kwụrụ anyị mmetụtara m sị ka m gaa hụ ya. Mike Ejeagha gwara anyị n'egwu si anyị n'ụwa mgbede ka mma. Oge mbụ nwata ana m akụ egwu ahụ, egwu a dị ka ọtọ m. Ruo ebe m nọ, ụmụ ọgbọ m akụgharịara egwu a na-agwazi m na adulthood na scam. Mana ihe m ji bịa ba kịta wụ ka m gwa ha na adulthood awụrọ scam, na ochie dike a ụdị mkpa. Ọ gbago mbọ ya n'ụwa atote. Ọ bụkwa na anyị nwa ndị ga-anọchi anya ya, maka ọnwụ na mụnwa na-akọ akụkọ ndị ọcha, o nwere ga-akọnwa akụkọ kọrọ mana sị na ndụ ga-adị ya. Ọfọ anyị na-agụ n'ụbọchị nke taa bụ na nna anyị ukwu bụ Michael Ejeagha, na ndụ ga-adị ya, na ọ ga-anọ anyị 100 and maka na ndị Igbo na-aka nka. Ọ bụrụ na ndị nna anyị nọ 150 200, anyị nwa kwesịrị ịnọ karịa ha maka na nwa na-aka nna. Mana sị na ndụ ga-adị ya na eke ga-adị ya n'orie, dị ya na afọ, dị ya na nkwọ. Na nkwọ anyị nwa ji bịakwa na ọkwa ji alaba anyị. Ọ bụrụ onwere ọkara anyị, mana anyị sị na njem ụkwụ kacha mma n'ihe niile. Ọ ihe anyị jiri bịa n'ụbọchị nke taa. Taa bụ nkwọ, ọ ga-akpọtara ndị Igbo ihe ọma, kpọpụrụ anyị ụchụ, kpọpụ ekworo, kpọpụ anyị ukwu. Mana sị na arụma anyị ga-apụta ihe kwa ụbọchị ka nke ọjọọ soro rọla na ochie dike akwanụ. Biko Igbo, o nwere otu ihe mebiri n'ala Igbo, nsị ka m rutu aka tupu m na-ahapụ igwe a, maka na ihe bịara ozi ekele. Ihe m chọrọ ka anyị rutu aka ugbu a bụ ọtụtụ ndị mgbara mbọ n'ala Igbo mmere ka omenala Igbo dịgide dịka ochie dike a. Anyị adịghị echetaka be ha. Ọ bụ gịnị mere ọ ga-abụ mgbe ha nwụchara anyị abịa tụwa nke a mewe nke a ma o mewe nke? Ugbu ọ dị ndụ, ị bụrụ onye Igbo na-anụ olu Oji Ofo, chọta ụgwọ ụzọ ya. O nwere ihe dị mma ị ga-emere ya, imere ya, maka na ihe a ochie dike. Ọfọ m na-agwa ụka mụ nwa nọkwara ma ruo afọ nọ ma nọ karịa, mana sị na udo ga-adịrị ezinụlọ ya na mmiri anyị afa ha n'eze. Anyị na-arịọ kwa ụbọchị ka nrọma anyị na-apụta ihe ka nke ọjọọ soro ala. Mana sị na Mike Ejeagha ochie dike, ọ ga-adịrị gị na mma, daddy happy birthday. Mana sị ka Igbo niile bụ nwanne, unu cheta ochie dike ka ihe dịrị Igbo na mma. Onye chetakwara na ngọzi ga-adịrị ma ya ma ezinụlọ ya. Igbo mma mmanụ.